guiding us, saving us from all kinds of troubles. We are grateful to be in your presence this morning. Come among us by your Holy Spirit and lead us in all that we do today. Bless our brothers and sisters here, and those who are yet to join us. Grant that today will be a day of joy among your people. Through Jesus Christ our Lord. Amen. Our opening song is on page 2. Great is thy faithfulness, O God my Father.
Biko ka anyị gaa n'iru n'ime ofe nrọ anyị n'ụtụtụ a. Biko welite dị ekpere na abụ. Biko ka anyị turn to page number 1. Ekpere ụtụtụ. Page number 1. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ebere n'ikpe na n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Ọ bụrụ na ya sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụkwa onye kwesịrị ntụkwasị obi, rụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, asachapụ anyị na ajọ omume anyị. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwụrụ ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ Nna anyị nke eluigwe, nke pụrụ ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọma na obi dị umeala wee gbe ikpere n'ala jee n'oche eze amara nke eluigwe. Ka mmadụ niile sị, Nna anyị nke pụrụ ihe niile, onye kachasị anyị emewo akwa Chineke nke pụrụ ime ihe niile, Nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwuo agụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tapụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka arịa ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbara ndị mere anyị ihe ọjọọ, edubala anyị n'ime ọnwụnwa, dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị meghere egbugbere ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Biko bilienụ. Tobenụ onye nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 27, ọ nọ na mpempe akwụkwọ ebere ebe.
biko ka anyị nọdụ n'ala maka ihe mmụta anyị nke ụbọchị taa ga-esi n'akwụkwọ Luk isi nke 13 malite na amaokwu nke 31. N'oge awa ahụ ndị Farisi ụfọdụ bịakutere ya sị ya, pụọ si n'ebe a laa n'ihi na Herọd na-achọ igbu gị. O wee sị ha, gaanụ si nkịta ọhịa ahụ, lee, ana m achụpụ ndị mmụọ ọjọọ, na-alụzukwa ọlụ ime ka arụ dị mmadụ ike taa na echi. N'ụbọchị nke 3 emekwa ka m zuo oke. Otu ọ dị, aghaghị m ịga taa na echi na ụbọchị so ya, n'ihi na apụghị m ikwe ka onye amụma laa n'iyi n'ebe na-abụghị Jerusalem. Jerusalem, Jerusalem, nke na-egbu ndị amụma, nke na-ewerekwa nkume atụ ndị eziteworo ya. Ọtụtụ mgbe ole ka m chọrọ ịchịkọ unu, ọ bụ na anyị dịka nnekwu ọkụkọ na-achịkọ ụmụ nke aka ya n'okpuru nku ya abụọ, ma unu achọghị. Lee, ana m arapụrụ unu ụlọ unu, ma asị m unu agaghị ahụ m ma ọlị ruo mgbe unu ga-asị, onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha Onyenwe anyị. Nke a bụ okwu Onyenwe anyị. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 147, hymn number 147.
Please sit down. Sit down. Let's bow our heads in prayer. We come before you, dear Lord, on this day. Today we have chosen to come before you as a people to think on how we may move this church forward. I pray, mighty God, that you will come down by your Holy Spirit and be here to guide and to teach us, O God. Destroy all works of evil among us. Lift the name of Jesus and let that name destroy every work of evil, every dark place. Jesus, the light of the world, come and enlighten our hearts. Help us to see you for who you are and follow you all the days of our life. Pray for my people, O God, and ask that each one may be fully indwelt by the Holy Spirit, anointed for service. Father, we pray that you will turn away your wrath from our hearts and from our lives. Forgive every sin. And Father, save every life, O God. Lord, we notice the persistent hand of death all over the place, wherever we turn. We cry unto you this morning, O God, that you will turn away the hand of death from your people. Amen. Oh, grant that life may replace death among us. Amen. That we may live to serve the Lord. Father, we commit the affairs of this church into your hands. We pray that you will take absolute control of every operative, beginning from the very first of us to the very last one of us. That as we serve you, God, we may serve you in unity. We may serve you in spirit and in truth. We may serve you with all our hearts, committed to the work you have given us to do. Grant us grace, O God, to be a people of vision, a people who know their God, and who do exploits for their God. Father, pray for every family represented here, whether they are here this morning or not. Pray for every man, woman, boy, girl, child. Visit us by the power of your Holy Spirit. Touch us, O God, and make us who you want us to be. A chosen people, a royal priesthood, a chosen generation. People set apart for the service of the Lord. Draw us ever closer to yourself. Let your name be glorified. Thank you, Father, for what you do for us every day. Journey mercies that you grant us, especially today as we see the Roderick back with us. The senior warden back with us. And all our brothers and sisters, the Bacallos back with us. Those we've been praying for, oh God, you made them to come back safely. Receive glory in the name of Jesus. Amen. Father, we are asking that from glory to glory, you will raise your church. Build it that the gates of hell will not prevail against it. Comfort the sorrowful, O God. Strengthen the weak
Anoint those who would serve. Draw every one of us closer to yourself. Let your church grow in spirit, in truth, in numbers. Lord, we commit our meeting to you and ask that you will bless our gathering. Let it be unto you, Father. Grant that the outcome of today's meeting will bring you glory and praise. That those who join the council, the men and women of vision who will bring ideas that will move our church forward. Thank you, Abba Father. To you be all the glory. In Jesus' name we pray. Amen. Let's say the grace together. May the grace of our Lord Jesus Christ, the love of God, the fellowship of the Holy Spirit be with us all evermore. Amen. Today is our annual general meeting, so the sermon will be the first thing we'll do during the meeting. So right now we will take our offering and we'll say the closing prayer and go straight to the meeting. Thank you. Our offertory hymn is Abba 99, hymn number 99. Please put in everything you brought today. There's not going to be any second offering. May we rise, please?
Ekele Jehovah n'ihi na ọ dị mma. Don't sit. I didn't ask you to sit. Just put your books down. Okay? We're going to sing a few choruses and just praise God. The fact that we are having a meeting doesn't mean we shouldn't praise, right? N'alụ n'ọlụ anyị ga-enwe mmeri. N'alụ n'ọlụ jisi ike n'ọlụ. Onye n'ọlụ nwere ụgwọ anyị ga-enwe. N'alụ n'ọlụ anyị ga-enwe. N'alụ n'ọlụ anyị ga-enwe. Unu jisi ike n'ọlụ anyị. Onye lụrụ ọlụ nwere ụgwọ. N'alụ n'ọlụ. N'alụ n'ọlụ. N'alụ n'ọlụ anyị ga-emeri. N'alụ n'ọlụ anyị ga-emeri. Unu jisi ike n'ọlụ anyị ga-emeri. Ndị lụrụ ọlụ nwere ụgwọ anyị ga-emeri. Unu n'alụ n'ọlụ. N'alụ n'ọlụ anyị ga-enwe. Unu jisi ike n'ọlụ anyị ga-enwe. Ndị lụrụ ọlụ nwere ụgwọ anyị ga-emeri. N'alụ n'ọlụ anyị. Oh, n'alụ n'ọlụ anyị ga-emeri. Amen. N'alụ n'ọlụ. Ọlụ mmeri, ọlụ mmeri, ọlụ mmeri, ọlụ mmeri, ọlụ mmeri, ọlụ mmeri. Thank you. O nwere okwu ọzọ na mara gbasara ọlụ ịrụ ọlụ? Gịnị ka m ga-eji ọlụ Chukwu dịrị mụ na gị. Ọlụ Chukwu dịrị mụ na gị. Ọlụ mama nwere obi gị etu. Ọlụ jọjọ Chukwu dịrị mụ na gị. Ọlụ Chukwu dịrị mụ na gị. Ọlụ siri ike. Ọlụ sie ike. Chukwu dịrị mụ na gị. Ọlụ Chukwu dịrị mụ na gị. Ọlụ mama. Ọlụ siri ike. Hallelujah. Anum, shut up. Sit down now, please. Let us pray to end this service. And as soon as we end the service, we ask our ushers to bring and prepare us for the meeting. Please, let us not loiter and waste the time. If we walk together, we should be out of this place
very soon. And nobody will have to leave. Please, there will be snacks at the end. If we work together and everybody cooperates, we will leave the church together. Don't be in a hurry to go home. We are doing our best to save the time so that we can do all we need to do before we go home. Let us pray. Father, we thank you for being with us in this time. As we get ourselves ready to go into the meeting, we commit every aspect of today's meeting to you. And we commit ourselves also to you, that you grant us the discipline of heart to give you today as a day of honor and glory and worship to you. In Jesus' name we have prayed. Amen. There's no recession. If you want to go and use the bathroom, you're welcome. Please, Paul and all the rest, bring us a table here and some chairs, and then we'll go straight into the meeting today. Praise God. Praise God. Praise God. If you want to go and church, good. There's no recession. If you want to go and change your clothes, you can do that and come back right away, so we can go on with the meeting. Okay, the senior warden wants to say something. Sorry, please. just a slight correction. Only pledging members, of course, participate. To get your envelope, your meeting envelope, as well as your ballot for the election, please go to the parish hall. Your names are there. Go one by one. There are several tables there. Just give them your name, and they will give you your envelope for the meeting. So please do that now while we're getting ready. In the parish hall, as soon as you go on the left-hand side, you see the table there. All the envelopes are there. You have to go there to get your envelope. Give them your name. They give you your envelope, and you're free to participate in the meeting. Thank you. Please, the Finance Committee, you are called to come and help.
is Jesus? Hallelujah. What manner of man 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 is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah.
Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Can you hear Jesus alone when He calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, escape the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, cheating, murder, lying, bribery and corruption that has failed and polluted our land today, idol worshiping,
in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light, sister, walking in the light. Oh, walking in the light, walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, brother, walking in the
Jesus washed my sins away, when Jesus washed my sins away. A day came when I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. Oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky?
woman, boy, girl, to meet Jesus on that day when he will come. Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Ready? Already? A better day is coming soon. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? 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 A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. This is the day of praise. This is the May the grace of Christ our Savior and our Father's boundless love, with the Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other's and our love, and possessing sweet communion, joy which earth cannot afford. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other's and our love, and possessing sweet communion, joy which earth cannot afford. May we abide in union with each other and the love, and possess in sweet communion joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we
the cross, just for your sins and mine. Brothers and sisters, how can you escape if you neglect such a great salvation of Jesus Christ? Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for you. Jesus went for you. Savior went for you. All the way to Calvary. Hallelujah. He died to set me free. Hallelujah. All the way to Calvary he went for me. Savior went for me. Savior went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for me. Oh, Savior went for me. My Lord went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Hallelujah. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Shout hallelujah. Hallelujah.
shout hallelujah, shout hallelujah. I say shout hallelujah, shout hallelujah. Shout hallelujah, shout hallelujah. Brother shout hallelujah, sister shout hallelujah. What manner of man is Jesus? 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 Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah.
Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Can you